anyị abatakwa n'afọ 2023 IFEOMA ga-akpọrọ anyị ụnyanụ Igbo be anyị n'anya abịanuo ekekere ụwa na-ekene nuo ekeke n'ụwa na ije mma nke gị na m ebecha nụ mgbịrịgba nuo maka na mgbịrịgba ma na-ezighi ije n'ụzọ nuo adọrọ na m ebuli elu mgbịrịgba m wee kede nuo akọbịa nwere ka m ji na-ebe ya bụ mgbịrịgba na anyị abatago nụ n'afọ ọfụrụ nuo IFEOMA ga-agba anyị iru nuo ekele orie ga-amara anyị mma n'afọ na nkwọ ọ ga-amara anyị mma n'ọma bụrụ eziokwu nuo IFEOMA na olu ka anyị na-achọ na-achọ nuo ekele na-ekekere ụwa nụ maka na ndụ o nyere anyị nuo awesi na 2022 wee pụba anụ webata na anụ na 2023 nuo siri ibe agba n'aka na-ejiri ugogbe nene ihe nene nuo ugogbe uzo na ọ ga-achaka achake nuo ekele ka m udonu na-ekwu nuo ekele ka anyị idonu na-enye gị nọ n'irife imere anyị na 2022 nuo wee nye anyị ndụ nuo ogologo ndụ narị isi ike nuo ibe iji che anyị mma na-erika nuo ekele ekelere m gị ekele ekelere bụ ekekere ụwa nuo ije mma ka anyị idonu na-enye gị nuo wee na-adịkwazi gị n'afọ 2023 n'ụwa nụ IFEOMA ga-emere anyị nuo isi ụmụ okorobịa anyị nuo ebe onye iru na anyị ga-egbute mma na ebe n'azụ na anyị ga-egbute mma nuo mepere anyị ụzọ dị ife akụ dị ife enwe nuo maka na nwoke adịrị ọka ibe nu na-asọ mkpọkụ n'unuo na ọkọ nwoke nu na akpanye ma na ọkọgo ya n'ọnụ nuo ọma bụrụ eziokwu nuo IFEOMA ga-ezute anyị n'ụlọ eke na orie na afọ na nkwọ nuo IFEOMA mebe nuo IFEOMA mebe nuo ka anyị kwuo olu n'okwu dị mma n'isi ụmụ agbọghọbịa anyị nuo ọkpọ na-atụkọta onye mụrụ na-atụkọta onye nọ na anụ nuo na ha ga-eje n'ije nuo jebebe dị nu na IFEOMA ga-abụ ha nuo dị ga-anụ ha ga-abụ n'ụdị ma anụ nuo ọkwa dị ime anụ ka a ga na-akpọ n'ụmụ nwaanyị anyị nụ maka na IFEOMA ga-eme nuo 2023 n'ụbụ n'afọ ọma nuo na IFEOMA ha ga-emedere anyị nuo ole mgbịrịgba bụ mgbịrịgbanụ ekele ekelere bụ ekekere ụwa nụ n'IFEOMA o mere anyị nuo ekele ekele kpasi ndị si na anyị ga na-adị ndụ na 2023 nuo biwe inu gị ka mụ na-ekwu maka ya nuo okorobịa na uzuru ezu ka mụ na-ekwu nuo maka na ebe kuo olu dike n'ụra na o nwere ife ọ na-eme nuo biwe inu gị ka mụ na-ekwudu n'okwu ya nuo IFEOMA ha ga-emere gị nuo IFEOMA ma ebe nuo asị m na IFEOMA ga-eme nu na biwe inu na 2023 ọkwa gị nwedị ya nuo biwe inu gị ka mụ na-agwa nuo onye chere gị njọ nụ na ọ ga-adị a na-azere mmiri nuo agụụ gụba n'okporo ụzọ na ọ gara afụ na obi winu na ya ndị Igbo ya nuo egbu si na-achị gị ka mụ donu na-ekwu nuo ugomusi na-achị nu na-ekele nu nwaanyị na-enu ngabasị ya nu ugomusi na-achị nuo ọkwa gị bụ n'ụlọ ọlọ gị ka mụ na-ekwudu nuo na 2023 bụ na ọkwa gị nwenu ya nuo na m ebe kwuo onu gị nuo ọkwa gị si na alakụzi telivishọn ga-aga n'iru nuo ọkwa gị kwadoro anyị site na mmụọ na mmadụ nuo ife iji kwado anyị nuo ka ekekere ụwa kwadokwasị gị nuo mmaji kwuru mmaji gị ka mụ na-ekwu nuo agọzie gị n'iru nuo n'ịga n'iru na ị ga-egbute mma n'igbo n'azụ na ị ga-egbute mma nuo biwe inu gị ka mụ donu na-ekwudu nuo ọkwa gị si na ụlọ akụzi telivishọn ga kenenu n'iru nuo asị m na igbukwezie n'iru na ị ga-egbute mma nuo igbo n'azụ na ị ga-egbute mma nuo ike anyị donu na-ekwu nuo ọbịara bụ onye na-abịa bụ na ya nụ mkpụkpọ afọ ya na-azụ nụ mgbe ọ ga-ana nuo na mgbịrịgba anyị ka a na-egbucha nụ maka 2023 bụ n'afọ ọma nuo IFEOMA ma ebe nuo asị m IFEOMA ma ebe nuo IFEOMA ma ebe nu na-emebe ka anyị donu na-ekwudu nuo IFEOMA ma ebe nu na-aba anyị ka a na-ekwu nuo ọ na-abụrụ onye mụrụ nụ nwa na-ekwu maka ya nụ aga m etetezu oke wee gbara aka oke nuo ọkwa mụ bụ na onowu gwafuru ego nuo na-akụzi telivishọn gị ka mụ na-ekwudu nuo IFEOMA ga-eme nu na be gị na 2023 nuo ọkwa gị bụ na nuo IFEOMA ga-emele gị na-eke nuo oge ga-amara gị mmanụ afọ ga-amara gị mma na asị m na mkpọrọ ga-akpọta gị ịbọma na ọma bụrụ eziokwu nuo